we give you Onyedika Nwaeze. Please unmute yourself. Onyedika Nwaeze. I need to spotlight. Go ahead and speak. Mute go. Amalum kana niye neku. Ana niye neku nwa Chineke. Ekene monu once again. I'm going to be very happy, n'etiti unu. Tata bụ ụbọchị izizi m. Achọrọ m ịsụ asụsụ Igbo. Tata bụ ụbọchị izizi m ịnọnyere ụdịrị ọgbakọ. Actually, ọ na-eme a na-ekwu ya nche na-egwu ka na-egwu. Amarọ m na ọ dị very serious like this. First of all, ana m ekenegodo our PM. Ana m ekene everybody. Ọ bịa dịka ọmụnwa bụ karịsị smallest n'awa mana I so much thank God. Ị na-anya n'iru m ị ga-afụ na adị m very very excited. Mana first of all, biko ndị niile na-abanyere unu m aka ya ọrụ m Mazi Simon Ekpa. Mụnwa bụ Onyedika ekwujọka m ya mgbe m ka nọ Naijiria maka aka m batara obodo ọfụrụ. Ihe a just nye ana m eje 2 months. Anọ m Helsinki in Finland. Now, ana m eje 2 months aba. Mgbe m ka nọ Naijiria ọ na-eme a na-ekwu ya nche nọ ọ na-efe m efe na ntị sọsọ ọnụ m bụ nwoke a bụ sọsọ Chukwu ma ọ bụ na Chukwu anọghị lọrọ this man I swear propaganda ndị a ji wee bịa n'isi ya ọjọọ sọsọ Chukwu bụ ihe maka o si jidesia this young man aka ike na-akasikwa n'ihe obi because there was a time ndị sure na the Nigerian government try ka ma na-ege paint ya black all round which they succeeded mana kịta aka nsị ha na-aba ha n'ọnụ. So sir, actually I'm very sorry for ihe m kwuru n'isi gị. I'm so sorry and ana m ekwugharị ya na-asị na ọ ga-adịrị gị na mma n'Eke, ọ ga-adịrị gị na mma n'Orie, ọ ga-adịrị gị na mma n'Afọ, ọ ga-adịrị gị na mma na Nkwọ. The all 7 days ga-adịrị gị na mma, ị ga-adịrị anyị ndụ, ị ga-adị ogologo ndụ and anyị ncha niile ga-afụkwanụ Biafra. Amarọ m ihe bụ eke mma, amarọ m ihe bụ ego na-agba, amarọ m ka o si akpọ ya mana as you can see aka m si which is enwere m ego mana a sị na onye bịara be eze adara agbaba ya ka m na-enye ya 10 years wee na-asọpọtụ ka ọ dịba. Ndewo. You're welcome. Thank you. And stay out of trouble in Finland. Unmute yourself. Unmute yourself. Of course, 100%. I've been an honest guy. Thank you very much. I didn't photo. But I was actually very, very happy. I didn't think. And those in America, that I apologize today. All right, you're welcome. Thank you very much, Onyedika. Welcome to the family. Thank you so very much. All right.